Patron ya na-akpọ ya Nigerian Football Supporters Club. Anyị bụ ndị na-akwado ndị na-agba bọọlụ. Ebe ọbụla ha na-aga, anyị na-eso ha na-aga. Anyị na-ebuli mmụọ ha nwee ike gbaa bọọlụ ọfụma. Otu a bụ otu na-afụ ọdịmma ndị na-agba bọọlụ, n'ịkwado ha n'ụzọ ọbụla, n'ịgụrụ ha egwu, n'ikpere ha ekpere ebe ọbụla ha na-aga agba bọọlụ ka ha bụrụ ndị na-emeri emeri. Taa anyị na-etubo onye isi ọhaneze bụ nna anyị Solomon Ogbonna Otu. Anyị tubere ya akara ugo ka ọ bụrụ onye so na ndị ndu ndị Nigerian Football Supporters Club. Onye anụnwa emere patron today bụ onye ndị Igbo mma dịka nwa ha nwe mmasị n'ịnabata ebe na-akpọ sports and onye na-enyere ndị mmadụ aka. Echiche anyị chiri ya metron anyị bụ na anyị ma na ọ na-akwado ihe, ọ na-emekwana ihe na-ada ụda. So anyị jikwara bịa chie ya echiche ahụ ka ọ nwee ike nyere anyị aka kwado bọọlụ anyị na-agba. Oge na-adịghị anya anyị ga-aga for Nations Cup. Ọ bụrụ onye ọbụla ka a na-enye akara ugo a, ma e nyere ya akara ugo a n'ihi na ọ bụ nwoke maara ife, ọ bụ onye ezigbo onye ndu, ọ bụ onye na-enete ụmụaka, ọ bụ onye na-enetekwa ndị na-enweghị di, ọ bụkwa na onye na-enyere ndị Igbo na Lagos aka. Gbakọrọ tata ime nnukwute nke ndị oyibo si serious business. The Nigerian Football Supporters Club worldwide nke ejiri Up Eagles wee malụ si na ha chọrọ ka ha tube onye isi anyị bụ president ọhaneze Lagos State High Chief Solomon Udochia Aguene, ka ha tube ya ugo dịka patron of Nigerian Football Supporters Club the whole world. O wee bụrụ nnukwute mmemme. Anyị nwa ama na ọ ga-ehi nne etu a, kama na onye isi anyị bụ Udochia Mr. President Solomon Aguene o kwugosi na a ga-enwe mbọsị a ga-akọwara ụwa niile ihe gbasara ihe mere tata, na ụwa niile ga-eso iwere fụọ ya. Ihe mere taa bụ anyị ha na-akpọ ndị Igbo na-akpọ National Patron for Nigeria Supporters Club, as onye ga na-eweta atụmatụ ọ bụ na achọ enwe nsogbu, onwe ihe dị agha agbata n'ime ha, ka m nwa tinye ọnụ weta atụmatụ m na amamihe nke m nwa ka m wee kwado ka e wee dị sure na Nigeria Supporters Club adaghachi azụ na ọ na-aga n'iru karịa otu si wee mitie ya.